ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ka nọọsụ anụnwa unu na-afụ ebe a ka nwoke bịalụ n'ụlọ ọgwụ fe ahụ adịghọ ka nọọsụ anụnwa si wee gbanya bụ nwoke egwu ọlakịrịpụtụ ka o si wee gba nwoke mmadụ Sansurugede. Unu nụzi ife kpatara nya bụ nọọsụ ji wee chụgharịwazi nya bụ nwoke ahụ adịghọ nke bụzi na ọgbara nya bụ nwoke egwu ọlakịrịpụtụ. Bịakwanụ ka nkọrọ unu na anụta akala eze n'ọkwa ya bụ na eze na-eme ọfụma. O wee bụ na nọọsụ unu na-afụ ebe a ka e nyere afịa wee dịka nọọsụ Faith na ife anụnwa na-eme na Edo steeti na-enwere otu nwoke ahụ adịghọ and na ya bụ nwoke na-anụkwanụ nwaanyị n'oji ezinụlọ. Ya bụ nwoke wee bịa n'ụlọ ọgwụ ebe nọọsụ a na-arụ ọrụ wee bịakwanụ fụ dọkịta na ahụ adịghị ya. Dọkịta wee deri ya ọgwụ a ya enye ya. O wee bụ na nọọsụ unu na-afụ ebe a bụkwa na onye ya enye ya bụ nwoke ya bụ ọgwụ dọkịta deri ya na maazịkwa m ife asị nọọsụ na-achọgharị. O wee fụzie mgbadike nwoke amam ife ọ na-achọ na peteri nwoke mmadụ. Ọ hapụ ebe ọ ya agba ọgwụ jee chọwa ebe gbagagba nwoke mmadụ dụ wee fụzie ka saizi ya bụ ife ha wee fụ na nwoke na nwata rigolo okwe ya ebu gbaga agba tụtụ gaga anụ nganga mpi anụ kpọrọ nkụ na-eju ọnụ. N'ọkwa odogbu nwoke ka nọọsụ fụchazielu. Nọọsụ enweta ezikwa onwe obidi gbogbo wee na-ama nọọsụ wee na-akọwa na ka nọọsụ fụchara ya bụ mgba nwoke na nọọsụ laikikwa na ife ọ fụrụ. Nọọsụ wee bido wee kpanyewelu nwoke nkata wee sị nwoke na ya nye nọmba ya ka ọ na-akpọzi ya na foonu malụkwanụ mgbe ahụ yachara ya malụkwa na ọdụhụrụ ka ọ na ọdụhụhọ. N'ọkwa ife a ka ọ gwagide nwoke wee were nọmba ya wee nye nwoke wee fụraghachizie ya bụ nọmba foonu nọọsụ. Ọkwa ya ka nwoke na-arụzi. Nọọsụ wee na-akpọ nwoke ọkpọpụ ọkpọghahụ ya na ya laikere ife ọ fụrụ na mgba ya bụ toto ga-aga n'ụdị anụnwa bụkwa na ife ọ na-eri ya amazi ife ya na nwoke kpagide wee ka agba wee ruzie mbọsị eji ịgbata Nsurugede. N'ọkwa ebe a ka anọzikwa unu fụchara ile n'otu a unu fụzie mgbadike nwoke nwa mgba ya ebukekwa kama na ọ na-eji ka ndị Hausa ife ya umedụkwa ya bụ mgbadike. Nọọsụ bụkwa ife nọ n'elu nwoke wee na-etinye bụ nwoke anyị ka akwụna ife nọọsụ titọrọ nwoke ọdọkwa ịka akọ unu mana onye a ji aka ya wee gbado nwoke na ọrụ niile nwoke kwesịrị ịrụ nọọsụ unu fụrụ ebe alụlụ fancha n'elu akwa. Ife o titọrọ ya bụ nya ọ dịghị ịka akọ ọgba nwoke missionary journey mba orituo ọgba ya ebe nda nseleti mba ọgba ya akamodo ọcha mba ọgba ya nekwa ikpele nnana. Ife anyị fụziri bụ ka ya bụ nwoke nọzi na-eti ogbuo ya nne ya bifie mara ife na-eme ya bụ okooko papa wee welu foonu ya maka ọ dịka nke nwaanyị nyere ya dịka ọtọ karịzi nke onye bi n'ụlọ na-enye ya wee na-ese nọọsụ anụnwa ife onyonyo na-ese onwe ya ebe nọọsụ nọ ya n'elu wee na-etinye anyị ka akwụna wee na-ese onwe ya ebe ya bụ nwoke na-etiziri nọọsụ mkpu ọtụ. Ya bụ ife onyonyo abụrụkwa obere ife nke bụ na unu fụchara ile n'otu anụnwa ile ya abụrụkwa obere ile ntụ unu fụrụ ọha kịta anụnwa ifụkwa nwoke etopukwa nnọọ gbagagbu ya bụ okwu obere ife. Mana ịfụchazie ọtụ nọọsụ bụkwa tachi mana ịfụzie ala nọọsụ dịkwa ka sịrịpas. Ala nwa adagokwa nke a ka Flavour na-agụ na ife dara ada adagokwa. Ọ na-abụ na nọọsụ nwa amụgwa nwa ka ọ na-abụ na ụmụ nwoke niile na-abịa n'ụlọ ọgwụ ebe ahụ na-atụrụ ya otu amụ wee were aka wee pigide nya bụ ife o wee kpodozi isi na anakasịrị pas. Ama akwụmonọkwa ife m fụrụ ka m na-akọrọ unu wee na-akọwa na ka nya bụ nwoke sechara nya bụ ife onyonyo kama o yi eficha ya ka ọ na-alụrụ bie nwoke anya mana o chefuzi na ọ na-anụ nwaanyị na o nwere ezinụlọ ka o debere nya bụ ife onyonyo na foonu ya. Ọ bụ na ọ chọọ ka o cheta nọọsụ ka o jee nene ya ma ọ bụ ọ chọọ ọgụ ya ka o nene ya ka ọ na-ọcha ịla nwunye ya ka o nene ya ka ahụ ya wee kpanie. Sọsọ ya bụ nwoke makwa ife o ji wee hapụ ya bụ ife onyonyo na foonu ya afụnubekwanụ m ụdị a na nwoke na-anụ nwaanyị ji ezinụlọ ya pụọ n'ilo ka o jee titọrọ ya nwaanyị ọzọ o were ife onyonyo wee na-ese ebe fa na-abụ na-etitọrọ ya onwe fa. Na ụdị gịnịzi ọga na ụdị na-eka bụ ụmụ okorobịa ka ọ na ụdị na-eka bụ bachalọ ka ọ na ụdị na ịnụbeghị nwaanyị ka ọ gịnị uche ga adịzikwa ya kparụghị ha n'isi ka ọ na ịmahụ na nwaanyị idewelu n'ụlọ na eji ewu ahụ o buru foonu ị na-alahụ ụla ọ na-enyo foonu mee nke a onyo ka ọ mara onye na-akpọ. N'okwu ya ka a na-akọwa na nwoke edebezikwara foonu ya so nwoke na nọọsụ ma mbọsị fatitọrịla onwe fa amakwa m ife atị nwunye nwoke na-achọ na foonu nwoke wee pịa wee na-ene ya bụ ife onyonyo ebe di ya na-etitọrị nọọsụ nwaanyị wee sị gịnị ka eketagharịa ụmụ ụwa na di ya chọrọ ka eketagharịa ụmụ ụwa ya na nọọsụ nọọsụ kenyere di ya
nwaanyị nke isi gbalikwara ya i wee buru ihu diu na amụ diu wee fesasịalụ ndị mmadụ n'ihu akwụkwọ ịchọzi ka gị na ụfọdụ ụmụ nwaanyị zọba amụ diu nwa azọba amụ nwa nọọsụ fụchalụ hapụzi ọrụ ọ na-alụ lụbazie ọrụ amụ ka i burukwa anya bụ ife onyonyo fesasịa ịmahụ na okirikiri unu niile ahụ na ndị na-achọkwa nke gbara agba ndị na-achọ nwata rigolo okwe gbagotalụ na fa ya ebidokwa chụgharịbakwa diu na-ekweghị ka a napụrụ faghị ọnụ n'ala na-ekweghị ka a chụtere faghị aka ebe faya da abụzi diu ka tọmtọm n'ọkwe ntu a ka nwunye nwoke si wee were nya bụ ife onyonyo wee fesaa na WhatsApp nya bụ ife wee na-efegharị enenekwọrọ mo na ọ bụrụ na m eneneghọ na m agha akọwara unu ka esi wee gbanya bụ egwu ọlakịrịpụtụ na ife niile agbara ebe ahụ n'ọnọdụ ka ọnọtụ gbakwana nya bụ ife maka onye nwa jikwa n'aka ya wee chụta nwoke na ọhụ nwoke chụrụ ya wee sịkwa ka m wetara unu nọ nke na-efegharị n'ihu akwụkwọ ịbụrụkwa nwaanyị gị na nwoke na-agba egwu ọlakịrịpụta wenyite foonu ya nne gbawakwa ka ọ kpaa ụgha eburu nwoke nwaanyị wenyite foonu ya ọga gbawakwa ka ọ kpaa ụgha bifo anyị agbaala anya anyị ekeresimesi na WhatsApp na Telegram iburu nwunye nwoke a ọdụ unu ka di ya ya agbagharịa n'ife o merụ ka ya ada anụ ka nwaanyị ya ekolo akpa ya nawa ka ọ na iburu nwunye nwoke a kedu ife gị na di ya da-eje maka ya bụ ife onyonyo eforo ọ dụkwa egwu na mara eji nke ikpeazụ a o nwere ndị na-akọmentị na-asị na ife a ka ụfọdụ ndị nọọsụ na-eme na nwoke ahụ adịghị ọbịa n'ụlọ ọgwụ sifa na-enyo gbagagbu ya ka fa mara ka nwata rigolo okwe ya na ụfọdụ ijizi nọọsụ wee mere achawa ebe fa na-anọkwa n'ọrụ na oge na-eru mgbe ya bụ nwoke jebe ụlọ ọgwụ si nwunye ya eso ya n'azụ wee jebe oge na-erukwanụ mgbe ya bụ nwaanyị jebekwa di ya esokwa ya n'azụ wee jebe okotori gbagbu ife nnotu ka m wetara unu